ụmụ nwanyị obodo Naijiria ezukọtago wee gaa hụ President Emiloko ka ọ gbanwere ha iwu obodo Naijiria na ngalaba ụmụ nwanyị ka ọ bụrụzi ụmụ nwanyị ga na-achịzi ụmụ nwoke dịka ọ dị na mba ofesi. Mgbe ha gakwuru ya bụ onye isi ala anyị bụ Emiloko, ọ gwara ha sị on one condition. Ha wee jụọ ya sị kedu condition ọ bụ. Ọ gụpụtara ụzọ ihe ole ma ole malite n'isi ha, you will be paying all the house rents, hospital bills, school fees. By the time you do all these things, you will understand that a town hall is different from Barths. Nke a ka ọ ga-abụ ilesi anya n'eziokwu, ụmụ nwanyị wee were mwute wee laa si ya biko ya rapụ ya bụ iwu ụmụ nwoke chibakwa. Nke a ka ị ga-elesi anya wee chọpụta na ọ bụ ya ka a si agwa ogbenye ihe ji abụ ọgaranya ọ sị gịnị ka ọ rakwa ka ọ ra. Ndị be anyị gbakelenụ aka ahịa. Ọ bụrụ na ị na-anya ụgbọala wee bụrụ na mmanụ ị na-agbanye na ya abụghị nke ndị platinum, nwanne ihe ị na-agbanye bụ engine oil, ọ bụghị engine oil. Ile anya n'ime afọ 2022, ndị ụlọ ọrụ na-arụpụta ya bụ platinum oil kpọrọ mụ onwe Maazị Ifeanyi Nwosu wee gaa na mba United Arab Emirates ebe ha binyere aka wee nye m ego kwuru ego ka m bụrụ onye nnọchiteanya ha, ya bụ brand ambassador. Biko ọ bụrụ na ị hụrụ n'anya, gaa gbapụ mmanụ dị n'ụgbọala gị tata bụ ka nna gaa chọba nke ndị platinum oil.